ndị Igbo ndị ọma m na-ekele unu ekelekwa m unu na unu nọnyere anyị n'obere ezumike anyị gara anyị alọghachikwala ndewonu isiokwu anyị ji nke taa ọkpụ ọkụ n'ọnụ ụzọ ọkụ kpụ n'ọnụ ọkpụ ọkụ bụrụ mmiri nke ọbụla ị chọrọ onye gị ya ịchọ ọkụ onye gị ọkụ wee sie ihe oriri ịchọ mmiri onye gị mmiri wee sikwa ihe oriri maka na ọwụ ọkụ na mmiri na dị mkpa iji hụ mmiri wee ọkụ na mmiri dị mkpa ịchọ ọkụ onye gị ọkụ ewu ka m na-ele gị ka ị na-eme jiri ọkụ jiri mmiri aja wụrụ maka na onye ji ọkụ jide mmiri ji ihe a na-achọ ọkụ dị ihe dị ọkụ ọ dị oke ọkụ i were mmiri were tụjụọ ya ya jụọ oke oyi were ọkụ sụnyetụ ya ntakịrị isiokwu anyị ji ọkụ jide mmiri ọ nwe ajụ m jụrụ ọ nwe ajụ m si kedu ụdị mkpụrụ kwesịrị ka mmadụ na-agha ajụ ahụ m jụrụ nwere ụsa ya o nwere ike ọnwụ na ị chọrọ ịsa nke gị nwa ị na-ajụ kedu ka ị ga-esi takwana ka ị ga-eji saa ya abụ imepe anya gị abụọ lee ya ọfụma ma ikpugogbe anya ma ikpu lee na ihe onyonyo gị ga-afụ ọnya nwuride anyị ebe ọ na-egosi na ihe onyonyo anyị nke a na-akpọ Instagram handle anyị Facebook Twitter na ụmụnne ya niile zitere anyị ozi ebe ahụ si isiokwu nke anyị bụ n'ụbọchị a nke na-asị oge ịgha mkpụrụ na oge iwere mkpụrụ ịghara na ihe bụ ebumnobi gị na ihe ị chere na ọ ga-awụ anyị kwuo ma ọ bụ anyị mee ma ọ bụ etinye na ọhụrụ ọ ga-eme ka ihe a na-eme nwee isi ma ọ bụ nke ahụ tee gị aka lee anya ị ga-afụ akara edemede akara igwe anyị ka a na-akpọ fon nọmba ekwentị nke na-egosi na ihe onyonyo gị kpọọ ya ịkpọọ ya ozi ahụ nke iziri anwụrụ ọkụ omegịrị olu eluigwe ntị dịka m na ha ajụ akparamagwa ma ọ bụ mkpụrụ mmadụ kwesịrị na-agha mkpụrụ ọma nwanne mkpụrụ ọma mkpụrụ ọma kedu ka ịchọ mkpụrụ ọma mmadụ ịkụ mkpụrụ ọma wee ihe ewu ihe ziri ezi maka na dịka nwa okorobịa na-etopụta otorobịa na-eto eto ọ bụrụ na iwu onye nọrọ ọnụ mgbe niile echiche obi gị na-awụ echiche ọjọọ echiche na-adịghị ọcha ka ị ga-esi megide mmadụ ibe gị ma ọ bụ ka ị ga-esi were ihe na-awụghị nke gị ma ọ ka ị ga-esi ghọọ ọgaranya na-arụghị ọrụ ọ na-eche gị ya o nweghị ihe dị otu ahụ ihe ka okwu anyị ji bịa taa wụ ka ị mara ị ga-ama ama ọgwụkwara ndị iti ha si deliberately mmadụ ihe ịkpachara anya mmadụ ihe ịsa n'anya mmadụ ịkpachapụ anya ị ga-akpachara anya mee ihe ewu na n'ọganiru ihe ị ga na-akụta ihe ị ga na-eweta na ya gawa ihe ị ga na-ebuli aha Chineke elu ga na-eme gị obi aṅụrị na-enye gị obi ụtọ ị ga-eji guzoro ị ga na-enwe obi si ike si ọmụwude ihe a ma gegwe ntị onwe ya napụgo okwu n'ọnụ ịbịa n'obodo maka na mụ ihe a na-asị agbịra ya ka agbịra ya mma ichekwa ịnọ ọdụ chee ya eche ị ga-afụ na onwe ihe dị ebe ahụ ịbịa n'obodo ahụ enwere so naanị ndị na-achọ udo n'obodo ahụ enwere usoro ndị na-achọ udo onweghị na-akụ aṅụ n'obodo ahụ kedu ka iche obodo ahụ ga-adị obodo enweghị na-akụ aṅụ onweghị na-enye nsogbu ha nta niile na-achọ udo kedu ka obodo ahụ ga-adị ya wee eluigwe ya wee eluigwe nụ ihe niile agazie n'ọfụma maka ọkwa echiche ọjọọ na-enweghị uche dị ọcha wee ihe butere nsogbu Ken na Abel Ken makwa na ihe o ji bịa inye Chukwu na-anabata gị ya maka na o jighị ezigbo obi ọcha o jighị ezigbo obi weta ihe ahụ ọ ya mere Chukwu na-anabata gị onyinye ahụ o ji bịa nwanne ya nwoke ọ ga weta nke ya bụ obi ọma wetara ya Chukwunna ji nabata ya mgbe ọ ma na Chukwunna anabata ihe o wetara obi ọjọọ ha kwụsịghị n'ebe ahụ ọ laghachikwa azụ ga gbuo nwanne ya dịka anyị na-ekwe
oge ịkụ mkpụrụ na ọka ịghọrọ mkpụrụ wee jụọ ajụ wee sị n'obodo enwe onye na-akụ aṅụ ndị Igbo ụmụ ya akpa mmadụ ịkụ aṅụ ekwe m kama m ekwekwe ya obodo enwe onye na-akụ aṅụ ha ncha niile na-akụsa ihe a na-aṅụ udo na ọganihu udo bụ nke ha m na-ajụ obodo ahụ nke dịka obodo ahụ na-adị ọ ya wee eluigwe m gwara na ya sị na ọ wee eluigwe mana gekwe ndị atụrụ osi ya agbaghị egwu agba mana eruru bata ọma ezinna ya o mee gịnị o wuliwe ọtọ lee anya ka ngwụgwọ ọzọ ọ na-adị mma enwe ọkpụkpụ enwe anụ na ahụ ewu ahụ ewuta anụ ewu agaghị adị ndụ ọmụ kwuru nke a dị Baptist kwuru nke a ewu ahụ enyewuru anụ ọkpụkpụ anụ ihe ewu ahụ ga-adị gịnị ọ gaghị esi ike enwe ọkpụkpụ enwe anụ mana anụ kara ọkpụkpụ obodo ọbụla enweghị onye isi ike obodo ọbụla enweghị onye isi ike obodo ahụ la na ntama ha na-akpọ iwere ha tinye na iko mgbanwe chere nụ nwanne ọ ya mere ihe akwụkwọ nsọ ji si Chukwu nna na onwe ya ji kwuo sị na ndị na-enweghị ego ndị ogbenye agaghị akọ n'etiti unu ndị ogbenye agaghị akọ n'etiti unu ọkwa ya nwasị na ndị okenye ga-adị ọkwa ya nwasịkwa na ndị ogbenye agaghị akọ n'etiti ọ pụtara na gụnwa ke ụdị mmadụ ịchọrọ iwu onye ogbenye bụkọ mụnwa ịba m na aga m awụ ọgaranya awụ m ọgaranya awụ na ịchọrọ iwu ogbenye mana ị ga-ama na ala ebe ihe niile dị mma ọganihu ga-adị ọ bụrụ na onye ahụ na onwe ya si n'obi ya na ya chọrọ ịghọzi nke ndị iti na-akpọ black sheep ewu ojii n'etiti atụrụ ọcha ọ gbasaziri onye ahụ mana ọ dị mma ka m kwuokwa ya ọzọ n'obodo anyị obodo a na-akpọ Obula Eziama dị na Nnatọ na ụmụnne otu lokal gọọmenti nke dị n'ime Abia steeti o nwere ofu onye aṅụrụma n'obodo anyị ọ ka m ji asị gị obodo enweghị onye na-akụ aṅụ ha ntara akọta ihe ha na-aṅụ obodo ahụ na ntaramahụhụ ha na-akpọ iwere aha etinye ha n'uko mvuvu jide ha otu wee na-aga ije obodo ahụ nwere owu onye aṅụrụma ihe ọhụkokwu ihe ọlụ ọhụrụ ka ọ na-ekwu ọhụbeghị ya ahụ okwubeghị ya o wee ruo ofu ụbọchị wee nwee onye mbịambịa batara n'obodo anyị ịbịa mebie ihe ọwụ na onye ahụ bụ onye kara akasi ike na-asị ka onye ga-ekwu onye kwu kịta apịgbuo ya ọ dịka mgbe obodo ụmụ Izrel obodo Ijipt onye aṅụma wee sị ndụ ọgbakwara m uru ọ gara m nwụọ ma agawa nke a na ọ bụ ndụ o wee sị na o nwere onye dị otu a mata n'obodo anyị na ebe o soro ụmụ ikorobịa unu kwuo ya na ebe ahụ ga-afụ ya unu afụgo ụmụ ikorobịa wee kwuo egwu wee gaa ebe ahụ wee nweta onye ahụ wee jidezie ya wee jụzọ ihe ọbịara ime wee kwuwe ya wụ na onye aṅụrụma ahụ ha nọ n'obodo ahụ obodo ahụ gawara yọwụ ugbu a egbuola ha egbu nwanne m ka m ji asị mana ebe na-agbago ụkwụ na ihe ọma dị mma ma enweghị ihe ọjọọ n'obodo ihe ọma ga na-arụ ọrụ ihe ị na-ekwu n'ọnụ mụ aghọtaghị m ị gaghị aghọta maka na chere ego dị chọrọ ịghọta ihe achọrọ m ka ime m ka nghọta maka na ị na-asị na ọ dị mma ka ndị mmadụ na-akụ kụnye mkpụrụ ọjọọ maka na oge ya ga-eru ị ga-eso ha aghọta ya gekwe ntị asị m gụkụwa mkpụrụ ọjọọ mana mkpụrụ niile ị kụrụ ka ị ga-aghọrọ mana ihe m na-akọwa bụ mụ ọ dị Baptist mụ Obiachụ ga na-akụ mkpụrụ ọma maka na mkpụrụ ọma m na-akụ ga-etere m ma m kaa nka gụwa ụzọ onye na-ekiri anyị n'ụbọchị nke taa ya sọ gị ịkụwa mkpụrụ ọjọọ mana mkpụrụ ọjọọ ga-adịrịrị
mkpụrụ ọjọọ adịghị ị gaghị ama nke mkpụrụ ọma ịka m ji na-ekwu mụ ọdị baptist na-ekwu na abịa n'obodo ma ọ bụ abịa n'ụlọ ụka enweghị onye a na-akpọ Judas nke karọt enweghị Judas nke karọt pastọ ị ga-enwe prayer point nwanne ka m gwa gị ihe m na-ekwu ụwa gị bụbụ nwoke otorobịa nọ si na ị gaghị aga ọrụ ibe gị na-aga ụlọ akwụkwọ mahadum mahadum ọ ga-aka mma anyị gaa obe ezumike chigha unu anụ ihe ọ chọrọ ikwu maka mahadum ahụ ihe mụ achọkwara ya ọ dị ezigbo mkpa biko gaa ngwa ngwa leta ihe anyị shighe n'ọkụ kama m na ị na-eme ime gaa chighakwa azụ anyị na ebe a unu nọkwa ebe ahụ anyị si biko n'ụlọ anyị na-abịa daalụkwa